My people, come hear the one where they happen for inside Anambra State as we dey talk right now. They say that the latest business that young boys have engaged themselves into is what they call kidnapping. No be small thing o. This one now don pass wetin they call water don pass garri. My people, you need to be very very careful. Watch this video from beginning to end before you understand everything wey dey happen for here. I want you to be. O nwere voice note m ga-play here now. It's for your own safety as onye Igbo. Ọ bụrụ na ị ma na ịbụ onye Igbo, biko share video, share ya to every group ọ bụla, even WhatsApp group nke ị nọ na ya. Nke arụ na-eme na Anambra steeti ugbu a, ọkwa nke mmadụ na-amaghị ya n'Imo steeti, enwezi ma nke ka arụ na-eme is for the safety of ndị Igbo. Gee voice note a, achọghị m igbu gị oge. I'll be back. Nna agbazie ndị a mụnwafụ na okwu echenjigo ịdụ ndọbara na-agbasa gị ma ndị anya n'ebe ọga na asị bee ya saịda a n'ebe mmadụ ka ọ dị ndụ eziokwu. Nna atịkwa m ya 10,300,000 nsi na akaụntụ kwụwa nyefe ego, mana ọ bụrụ inye ego bụ isiokwu. Enwere ndị nyere ego egbukwalụ egbu fada nwakwuo m 20 million ewe bukata mmadụ, ma ndị a na-enwe ewelu dị ebe a egbuo atụnye wụwa something na oyi 17th ọgụrụ oyi 18th 19th malụ mgbe ha na-akwada beta argument ebe ha na-ebe nsọ bacha mba. O nwere ndị ya bụ ọbụla egwu atụba fafa asị na anyị ike idiktekti ebe a achọrọ ha fe mere ha mara Anambra enwe dị sekuriti a na-eme onye isi fapụta sị fada na ọ chọkwa na irelize, mana ọ chọ igosi obem nsọ na ya na ya bụrụ na fa na afọ ya stedi and the second gwakwuo ya dat na n'ihe eji ugbu ya nkịtị bụ na maka anọ fada mana na ha chọzi igosi ihe akpọzi amara na ha nwere flagship akpọ ndị otu asị na ebe ọ bụla ndị kampụ ọbụla ihe mere asị je nweta obem nsọ na ndụ chefu ụmụ kirikiri ụmụazị bụ egbe a ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo, ọ bụkwa yahoo akwa kidnapping nke ụmụazị ya basụ ịpụ ụmụazị etu a ndị yahoo anụnwa yiri iPhone 13 na-eme ha na I was there na-akpọ ma their girlfriends. Nna anyị nọgide ha nọ 19th 20th 21 22 23 n'ọfịa ejero toilet eliro nne awụrụ arụ atara atọ amakwa na mmadụ na-anọ mbọsị nọ n'ụlọ ọkụ mmadụ sị na ọ nọ 3 days ejere toilet once m sị na asị amara m na ihe a dị possible. Ọkwa na 25th si na-efozi 25th akpọpụta maka ọ ga-esi akpọpụta mmadụ asị gị ya move fe na-ama tatatatata agba the person ndị mpụta echegidogo m ehiche ebe a si na-ehiche pụọ. Ada m ekwuzi maka business not pick of my business. Ada m ekwu maka my parents. Ada m ekwu and maka this boy nwee Dubai Estate na bed mana a na-achọ bed since 1 month akpọbara ọkọ nothing wee na-adị ka esi egbu mmadụ. Nna ifu ka esi ele pas my brother ifu ka esi ele ihe a na one boy chi ịgba ọsọ ebe onye ụmụ ụbọchị achịkọrọ anyị ọnụ njụbi ọsọ ma ọ nọgo 20 something days de na onye ya na ya sobi ebe a na-agbagbu gị ịghọtago. na ọnụ ụtụ asị mpụta asị m na gị mana emechila anya ya sinsi ya asị m na gara asị da fada mụ na ya na-edi nọ ka anyị ekpekata gị ekpele ebe a ekpesikwa ọ dịkwa ka Chineke enweghị ihe ọ na-alụ ekpegidekwa ekpesikwa ebidokwa ya Chineke God and ada ekwu okwu so anyị megidezi asịkwa esolu njide ma ọsị ya jide ma gagide ha pụta n'iru nke fa ọfịa ka fa nọ ya ụba asị anyị na anyị eti anyị na boot Venza na ebe ọmụ na-ebugide wit Venza mụ na fada na isi na moto a amepere m buutu nlitu onye alụzi ya dị Venza na ba nchọghị ijikwa ka onye nwee Venza na nke bụ ndị asị ebe ewelu duo m ụlọ wit Venza so nsigodu ka m dị shọ ka ndị a nwekwa ike ha nwere nke ha na-ebulu pụwa n'ụzọ mụnye dị moto ọkụ ndị agba ọkụ n'ime moto chịghọtago. so before ị na-ama anyị buruzie gagide n'ọfịa kwagide ọfịa na-anụma na ebe ị nọwa ọfịa wagide dị stick forest ogodo nwezi ebe elu kwụsị anyị mepee but si m nneki afọ dị na Venza ebuli ya naba anwa gbazighị egbefa gba tọn wa mechie but fada sị nke ọnya tọnya ka wee chọgide ụzọ ebe mgbe anyị ji elute ebe a na Paris ya dịka ebe afta 1 nke ụtụ wee wagide ọfịa wee chọgide ụzọ wee fụzi ụzọ isi ya ka anyị gaba Ọka n'ọbe m ọsị m ka anyị gaba na Ụmụdịọka na Paris ebe a ka anyị nọ ọbụ na obem nsọ fa nọ na adoration ha mepụtara ekpere about us ndị mmadụ gbabụ ọsọ mgbe speed anyị ji kwụbata de akpọpụtazi anyị n'ọta ebe a from there akpọgozi anyị n'ụwa arụ wee na kalidon ọkwa maka ụnụ na-awa ọfịa anaghịzi m eji ka awa ọhịa because of ịkpa m inspection nsị nna ka m bịakwa alaisi ka ịdị mmadụ eburu onye akpagidere ya
I am decide with say kwa isi ji call Pamagara. Decide say am amara ya. Decide ka mepe factory ka na keep him busy because I want ya na me na ebe ba ja wo ya chata ego. Na so ke fukwa hello. Na nwanne ga akpogodo m nke a n'obodo oyibo. Mbo Wisdom afugo the thing wee kpọọ na-eti sọ mkpu. Ọkwa consensus na ọ bụ nke mma na ọkwa dem. Na mmadụ fụlụ nchọkwa Anambra makwa m na-etu aka ọ na. Congratulations for ndị house ịma nwe house member ebulu. N'Ọnịcha North. Ọnịcha na ebe akpọ m na-asị m na onwe ni Clio gịnị ebe anyị jọ excursion. Nwezi mmadụ nwekwa Clio asị m na gọvanọ kwu anọ m ụmụ wezi na gọvanọ kwu na o nwere ihe ọmụọ ya eme. Nwunye dị mmanụ tinye na fon ọ naghị ebe na-asị m biko na onwe anything mba agwa nwụfa m ka ndị akpụkpọ 20 million so ndị akụ 20 million ọ na-gafa mụrụ na mgbada gafa bụ mgbe fa ji mazi ya na mgbada fa akụchi ofe kwuozi anything till today and gọvanọ wee na spika na Anambra bụ joke mana spika na gbogbo mgbe sị m na nsogbu dị ọ sị m na ịmanye nwere single track na Anambra na gọvanọ na-eche ndị si Abuja ka abịa trak ya ka nwala ebe dị fada na ebe anyị nwa nọ anyị nwere ọbụla Anambra notice ebe mmụọ nsọ kpọzie gọvanọ Enugu steeti agbara m na gọvanọ Enugu steeti a na-alụ ajọ ọrụ dịma na-adị ekwu okwu dịmanụ wee bọdo ebe a wee trakị ebe anyị nọ wee bụrụ na rum aka nnọkọta plen agba n'elu aka m nwadịba n'ebe a na-eme ụdị ha bụ ihe ala saịd agbụrụ m na ọ batakwugo ọka ebe a plen ugbu a na-asị fada na-asị m na ihe adịkwa ka airport Ụmụeri nsị mana ebe anyị nọ bụrụ urume ebe a urume ebe a urume agbakwa na-ebulu anyị zoo ezo ịmara nwe nwere ewere mmadụ tii na rum mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọnụ ya ka ọganizeshọn fa nwere ma kup nwee ndị na-esi nne maka egwu na atụ m mmadụ eme m poizin isi urume a ịpụta na achala na isi rume a ịpụta achala si ịpụta ịgbagharịa so ọ ebe a airport anwụ ọ dị right then gọvanọ Imo Enugu steeti wee sịbịa ndị polisi Anambra ha bazie jee rescue anyị mmeze ndị elu gị dị 18 na vidio kọba ndị polisi ndị Anambra wee sị na fa ama mba n'ọfịa na fa adaba n'ọfịa ọkwa just divine grace of God ifu ka esi egbu mmadụ ebe a ifu ka ndị a si egbu mmadụ ọkwa ndị amụtata ihe mefe atrak bụ nnukwu moto ịghọtago n'etu Anambra dịkịta ahụ mmadụ ide etu ofu ya ọya agwụgwọlụ ọkwa sie na nna anyagharị nwa mmadụ si ọ ga-agba m na si na ma ọkụ nsị hapụkwa ndị eji nye jere onwe m I'm telling you ọkwa ihe mgbasa etu a na-agba ihe agbasa ndị chu ofu ngwongwo moto because anyị nwee buru onwere onye ma anyị ha na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock so 7 till 8:30 and ha nwere kampụ dị iche iche ihe ha na-agba old road a bụ South Africa ha jee South Africa and ịma mma ịkwụsịnata ka igwe anything ebula ọya so ọ dị risky ịgba from 7 o'clock till 8:30 or 9 in the morning no n'abalị okay ụzọ na-adị bizi mgbe ụzọ ka ha na-ebu ndị mmadụ so ọka mma na the best thing bụ 6 o'clock 6:30 mmadụ abaa bịa ọ na-enwe ihe megide ka ifu oge n'abalị enwe ndidi ebe 11-12 imuvu mgbe ha ma nọzi n'ụzọ eziokwu onye afụsịalụ m nke a fada nwa na omume gị ọ tụbazie egwu ọ ga-ezigburu fada bụ Amerịka ka o si bata onye oji ụtụrụ onye gbatasịa fuel na blọk indọstrị nye nwa na ihe dịbụ St. Kizito skuulu ndị Katọlik a so ọ na-agbazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee fa welkọm si ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota gbabazie egbe nye nwa ọ dị ya ka ọfim ya ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelu ọsọ nye nwa ịmagonu ọbụ asọ n'anya ebuli ewuti moto ya ebuli ewuti Highland anwa bụ moto ya mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị eme anything director DSS wee sị m afa dịkwana willing to work nọ na ego adịrọ anyị getting me and na December abata na-enwe ndị SND na the whole Nigeria the whole state na Nigeria SND kwu ndị ya ala Anambra afa nọ 2 days ebe a gọvanọ kwuo na nwere ego fuel fa anachi ebe back and in other states na iwelu Enugu ile kene gọvanọ Enugu steeti my brother na ama na-adị ekwu okwu mana ọgwagwa nke anyị debele ebe asị na ọparọt na ọ bụ prọfesọ na-akụ n'asụsụ oyibo na enwe ebe anyị batara na gọọmenti haus na duplex efu duplex dịka bụrụ telivishọn ihe niile na-eme n'Enugu steeti a na-afụ ya dị the whole tracking everything ihe niile gbasara ya ebe a ka a gosi anyị na ebe anyị nọ n'ọfịa maka emegide ese ka ewere air strike ebe mmụọ nsọ na-asị na-enwe ike gbagbuo ma ndị akafa dị ọcha ndị eji na ndị mmadụ anyị ike kenesi anyị ike
Soludo wee chilu mmadụ na-egwu egwu na Anambra a na-egbu mmadụ ọkwa na njele ha nwee God's divine grace of God pụta ọkwa etu ilikwara na mafonu ma analụ ilu afọ mmadụ analị ya mafonu mee. People, don't forget saying I said blabber gist you they get this update from abeg. Maybe you try to share the video so that other people go know wetin dey go on. This is not what we expect in Southeast right now. What we need is everybody to stand up, demand for Nnamdi Kanu release. But you people have paid deaf ear, and all these things are going on. All these things are going on. Look at a whole Anambra. The governor cannot provide a common security for the people. My people, I better share the video.